Chai, ọ na-adịkwanụ mma mmadụ chetu laa ihu gị chetụla azụ. Ihe a mere akwa ọkụkọ now. So many of ile ihe na-eme ndị Igbo anyị. Ihe ọjọọ mee mmadụ. Obi a na-atọ ụtọ, especially onye Igbo ibe ha. Why? Akwa ọkụkọ a na-eji now. There was a particular time this man say, no way some people not abroad for many years. Nihe ha na-eme na anaghị aga. Na ha send your account number ha na ya chọrọ 10 people onye ha 1 million naira. Unu echefuola ihe ndị ahụ niile up till now. Chefuo ihe ọrụ na Anambra State. Everybody put on internet onye kwuru gbago ya ekwuru gbada. Chai. Instead, I ga-abịa ka ọnụ unu ka ọrụ ụzọ ahụ. Ọ naanị ya na-agba n'ụzọ ahụ ọrụ. Chịkọta ndị ọ chịkọtara nye ha ọrụ. Ma ndị ọ na-enyere aka. Nwa onye anaghị evisit native doctor. But onye nwe eziokwu ya kwuo ya. All of a sudden, ihe eme ya now. Over opportunity. So many people now rejoice. Ma ndị dị very close to him. Chai. Wow. Onye ọbụla were ihe a mere this man mara ihe. Friends. Onye ọbụla gị na ya na-emekọ ihe mara na everybody nwere ihu abụọ. Ihe a wụ the test of time. Mụ anaghị visit native doctor ka m ji aga na dibia, but onye nwe eziokwu ya kwuo ya. Mụ amaghị ihe ọ na-eme o. Ọtụtụ ndị mmadụ apụta ugbu a. O jikwa na-eji pati ndị mmadụ agwọ ọgwụ. O jikwa na-eme nke a. But oge ọ nọ, a na-akpọrọ bụ ya. Nwa onye unu pụtara bịa kwuo ya. Ọ wụrụ ugbu a. Just make sure na unu providere more ihe, that is ihe ọjọọ a ga-eji, that is were ya as ajọ mmadụ. Ọkwa rụrụ unu ụzọ. Ọ naanị ya na-agba n'ụzọ ahụ ọrụ. Chịkọta ụmụ unu nye ha ọrụ na-enyere ndị o nyere aka. Ma ndị wu ndị ezigbo tọị ya na-apụta na-akọ onye kọrọ gbago ya kọrọ gbada instead iche otu nwoke ma ga-esi pụta. Anyway, onweghị onye na-enwe ha bad side. Everybody nwere bad side, including gị nwasị na-ewu pastor na prophet. Unu niile na-aga eso you seed. Ọkwa unu na-agakwa na chọọchị eso you seed, akwụ tithe, akwụ offering. Ihe gbasara 419 na anyị deceive ndị mmadụ ọ na chọọchị ka ọsọ nsọ. Ndị na-akọta unu ego were zụọ private jet, unu anaghị ekwu ụka. Ma ndị si unu aga chara pieces akwa ya. Reshi unu si unu no bulletproof, agba unu egbu unu anwụọ. Eme unu abakata abara many ways na-anara unu ego. Unu anaghị ekwu nke ahụ. But onye a pụtara nọ. Ihe mụwa nọ n'ụwa ahụ. Mi mere mma o, ọ Chineke ka ọ dịrị George. Mi mere ihe ọjọọ o, ọ Chineke ka ọ dịrị George. Ụwa niile anyị nọ n'ime ya. Onye ọbụla, everybody agaghị awụ Christian. Never. Obodo a na-emere unu import, Japan, China, na-emere unu na-aga ebe ahụ, unu eme import. Na-achọ inyere unu aka ugbo, ozi ha nwa na-enyere unu aka develop obodo unu. Ndị si unu dị religious. Ha anaghị aga church. Ọwụgodị na o nwere ndị na-aga church, maybe minority. Everybody is entitled to his or her own opinion, as long as on her hurt to other people. Oh, obere nwa ka ọwụ. It's normal at his age. Sometimes he oputa, maybe your maha and onwe ha good advice. Mother na display wealth ya online. Imago na-ekwu how far his worth and ihe ọwụ. But for me, at that his age, some of you people not quite at that age can behave like that, you know. But ihe me mmadụ
ye were ya mụta ihe. But ekpere na-ekpe ka Chineke mee ka o si that place pụta, because this man mere ihe some of you people ndị a na-akpọ daddy prophet and so ihe niile a na-akpọ unu na-enweghị ike imenwu. But still ke ihe ele reward o nwetara. Instead unu ga-aga nge up chọwa ebe nwoke ma nọ, chọwa otu a ga-esi mee kpọpụta ya. Nwegodu na o nwere anything o mere dị wrong, ọ nwanne unu ka ọwụ. Nwanne unu ka ọwụ. A na-asị mgbe nwanne gị na-eri uju soro ya rie, mgbe nwanne gị na-aṅụrị soro ya aṅụrị. But ele ihe na-emezi ugbu a, unu echefuo na mberede nyere dike. Ọ eziokwu na mberede ka eji ama dike, but mberede nyere dike. Jesus Christ, gịnị ka ndị ahụ niile emere ya ihe ha mere on the cross of Calvary doesn't mean that na onweghị ike iji ọsọ mee ha niile ada nwụsha, but o mee ya. No matter onye ọbụla ewu, no matter ihe ọbụla ewu, there is a particular time, o nwere particular time a ga-abịa to you all of a sudden, onwezi ihe ma ị ga-eme.